ndị Ụmụeri ekwupụtago na ha na-akwado gọvanọ Chukwuma Soludo na Ochele Mma ga-achị ọzọ. Gọvanọ Chukwuma Soludo na ndị otu ya ka a nabatara n'ama Ụmụeri na kansụl Anambra East. Ejike Abanabanye nta akụkọ anyị kọrọ anyị akụkọ. Ka ọ na-ekwu okwu na ya bụ mmemme, gọvanọ kwere nkwa na ya bụ ụzọ Ifite Ụmụeri Airport Road bụ nke a ga-ewepụta ka arụọ ma ọ bụ na enyochacha ya nke ọma, wee na-ekwu na APGA bụ amụma ewepụtara maka ọdịmma ndị mmadụ. Onye kọmishọna na-ahụ maka njem ọkaiwu Patricia Igwebike kwuru na ọbụnagodu ndị kpụrụ isi na-agba akaebe maka ezi ọrụ gọvanọ Soludo. N'otu aka ahụ, onye meyọ nke Anambra East Local Government Area Sir Ifeanyi Chinweze, onye President General nke Ụmụeri Maazị John Mechie nakwa onye President General nke Ụmụobanam Barrister Augustine Alizọ bụ ndị kwekọrịtara na ha ga-aga n'iru na-akwado gọvanọ Soludo maka ọchịchị ya nke ugboro abụọ. Na mbụ ka gọvanọ gara na ahịa Eke Nteje nakwa Otu Ọcha ebe ọ nọrọ zụọ ahịa ma nwekwa mkparịta ụka n'etiti ya na ndị ahịa.